enwere onye Igbo isi dị mma ndị mitili ọnọdụ abụ ụmụ Igbo ndị oshimi ndị mpịawa azụ karịsịa. Ihe bụ one of the reasons mere nji like Fada Mbaka. Yes, Fada Mbaka adịghị atụ egwu onye ọbụla and ọ dịkwa na-ele mmadụ anya n'iru before okwu okwu. Watch the type of okwu Fada Mbaka kwuru na this video. Na-ekwu okwu Maazị Nnamdi Kanu si na ndị Igbo suru ya imi mere eji kpọrọ Maazị Nnamdi Kanu wee kpochie eti today making it 5 good years Maazị Nnamdi Kanu nọ na DSS custody. Well, me play the full video kono for the type of okwu Fada Mbaka kwuru na this video. But please, when I'm watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. And they rescued him. So they got penny. Yoruba Jibiri, and he was rescued. Even President Obasanjo, Yoruba culture. Oyangana one day. Jena Naja Delta. Jena Batompo like a woman. The youth, the old. Government, if not the other, yes, their position. Do you know how many trillions he paid in a month? He makes in a month. The one I can ekunite. He took it there, he took it meeting on that boomibo. He got passing mention that we may all be one. That they may all be one. Are we one? This young man came talking against heinous killings in the farm. Our women who will go for farming and some of our men will be butchered. Our farms we are no longer safe. Our families are not safe. Go up there down to Uzu 1 and now. Many places are not safe. Killing, kidnapping. Now, Nnamdi Kanu came and said it must stop. And they said once he's arrested, all these things will stop. Since he was arrested, has it not multiplied into 20 times? Is it not better that he's released? And the court has given judgment to release him. But now, the young men, the Igbo youths everywhere, it shall be well with you. They stood together, they got united, bonded, but the elites. Ndị nnukwu mmadụ a ịmana sị na okwu Chukwu wee ka ọ ga-adị maka ọha ga-abido bawa mba. My Lord, ịgbara ya nkịtị ịgbara m nkịtị na gịnị? Jesus that they may all be. Ọ ya ka m na-akọwa ka ọ ma akọwa n'ihe onye nwaanyị kwu. That they may all be one. Are we one? Abụrụ onye nke anyị agba iche iche. Ndị nnukwu mmadụ kwesịrị iche iche ka ọ pụta. Ụfọdụ bụ ndị jere ije eji kpụrụ ya. Mana dị otikọcha ihe ọ hụrụ n'elu nkwụ ọba ama mmụọ. Mana ndị niile aka ha dị n'ọkpụkpụ ahụ werekwa onye ga-akọ akụkọ ya ọfụma. They will all suffer. Maka ndị ga-adịkwa ndụ n'ime ha self. Ma ọ bụ na anwụ abịara. There are things don't do and get free. Kedụzi ebe onye agha na nwanne ya dị. N'ime bewe aya ebewe. Anya bewe ime ebewe. Ọ ka dịzikwanụ. Anya ahụzụla ego gbaghara nwanne. Ife Fada Mbaka na-ekwu is nothing but the truth. Yes, it's nothing but the truth. Ọ bụrụ that na our politicians, our Igbo politicians tiri aka ebe Maazị Nnamdi Kanu nọ. Maazị Nnamdi Kanu ekwesịghị isi na ụlọ ndị DSS wee pụta. Yes, ife Fada Mbaka na-ekwu bụ 100% truth. Because aga afụ the reason a ga-enwe all the rich men and women, all the men on calibers in this Igbo land. Maazị Nnamdi Kanu aka nọ na DSS custody. Tata making it 5 good years. Maazị Nnamdi Kanu nọ na DSS custody. And two, anyị nwakwa ndị Igbo na fight ka o si ebe a mpụta our politicians ji ya jisie ya ike. Ka okwu a bụrụ ife mmụta dịrị unu.